Igbo ka anyị na-asụ ya na ọchị na anụ Igbo nakwa anụ asụsụ ya onye na-asụ ọtụ ihe ọchị na anaghị anụ bekee ịgwa ya o were laruo na vileji akwapụ ebulu ịkọwaziri mmanụ iji ezie ya were otu ọchị so ị ga-ekewa anyị ụkọkụkọ na aka ụzọ Chukwu ụzọ dị mma ndị anyị na-aga ewere n'ọchị the MC na wisdom nke onye kwere ndị anyị nọ na be ọchị wee kwunye m ọchị and ịma na obodo niile na-asụ n'olu ma abịakwanụ be mmadụ gwa anyị ọchị so m na-ekwukwere ọchị a anụ makwa na chairman of Igbo otu ndị Igbo bụ Imo steeti anọ ọbịa ka m bịa so gọvanọ na-asụ wee na-ekwukwere ọchị a ka m bụrụ ndị nọgara ka m bụrụ chairman of ndị Igbo bụkwa onye Imo steeti a na-ezi omenala dị ya Igbo Benu, Anambra Benu, Igbo Benu, Abia State Benu, Enugu State Benu, Ebonyi Benu, Eka Benu, Igbo Benu. Biko ụmụnne anyị Igbo State n'ogbe anyị ekele n'anya ọchị. Onye isi oche onye ntụziaka aka ịsụ m dịka m siri onye isi Igbo na Malaga na ọjị aka ụmụnne m niile n'ebe a Imo, Anambra, Enugu, Abia, Ebonyi ọ na-ahụ na ọdị ndị Imo steeti ji wee kwa ya okwu n'ụbọchị tata iji kelee Chineke n'ihe ọma n'oludu nke o toro ha n'afọ 2017 ha wee mee mmemme niile mee bitin ha mee ya n'udo ruo n'ụbọchị tata na-akpọka ka ebe nọnyere ha imechi afọ na igosikwa ihe nrite nke ha ritere n'obodo Malaga ruo ịsọmpi egwuregwu futbọọlụ nke nwanne ya nwoke
ezurupụtara anyị nke afọ abụọ nke izuzu a na-eme ya na Malaga ka a na-emekọta ya ya amanyere na Imo steeti ga-ebu dekọ ha asa anyị bịa n'ụbọchị tata ya ahụkwana ihe a rutere ha aka na ọbụrụ na ha ga-eji iko aṅụ mmiri n'ụbọchị tata ọbụrụ na ha ga-eji iko ṅụọ mmanya na a ga-eji iko gbaga mmanya gbajuo n'ọnụ ụlọ ọbụla na-aṅụ n'ụbọchị tata ka a na-aṅụ ya anyị na-aṅụ anyị na-eri na ọbụrụ naanị Imo steeti ka ọgba dịrị ala nke na-egosi na ọ dịkwa pọsịbụl Imo kwenu ndị Imo steeti ụlọ na-ekwu ụkwụ ọbụla ọzọ amana ịma ọgwụ onye ori eri fụrụ nwanne ya ọ nụrụ ike oge olugbo ya ọzọ bụ na ebe nke m na-esi ya eso kọfọ nwere ike apụ ha abụọ Imo kwenu emechi omenala nke egwu egwu ife egwu oge nga ga-egwu so biko asara na-ekwu bụ ọjị okwu ụnụ mana ọjị enwedokwu onwe ha aka mana ọ na-aga ije ihe awa ọjị n'ọma ọwa ọjị mmechi afọ dịka anyị nọkwa n'ihi ya my advice ụmụ ọbịcha all of the occasion ịna m ọjị aga m ọbịchikwa ịta anwa bụrụ ọjị a na-ebugiri ya eze ndị Igbo na Malaga ka o metụ ọjị ndị Igbo steeti aka eze ndị Igbo ọjị oke okwu anyị ekelela ndị Imo steeti na ọjị nke ha wetara anyị maka na ebe ọ bụla ijere ewere ọjị nchọ gị n'elu ịma na anabatara gị n'ebe ahụ ị bịara na anyị nwere kwere na ndị Imo steeti anabatago anyị o nwere omenala eji emezi n'ọjị maka na ala Igbo tupu agọba ọjị o nwere ndị bụ ndị isi Igbo and tupu agọ ọjị a ga-ajụgodu ụlọ nwere ndị isi Igbo ahụ ebe ahụ ọ bụrụ na nwere ndị isi Igbo ahụ ebe ahụ eburu ọjị a tụdebe fa ya mere aga m eburu ọjị a uchiakwara chairman otu ndị Igbo na Malaga bụ ndị a nọ na nke fa ka ọjị ọnụ nwere onye ndị isi Igbo bụ ndị Igbo nọ n'ebe a ka abịa were ọjị wee metara anyị ndị Igbo na gbasara ọjị Igbo dị elu Igbo dịrịnụ
Ladies and gentlemen, on behalf of the Imolite team and the Imolite in Malaga, I officially accept this cup, which our team won outrightly. The cup didn't come that easy. As you heard from our pastor who prayed, he said that the Imolites are still going to retain this cup. This was more than a prophecy, because with the caliber of players and captains and the coach we have, I am sure that this cup is going to stay longer in Imo State than in any other state in Nigeria. That is not a contest. It is a fact. These guys are going to keep this cup for a longer time to come. If you think it's a contest, 2018 you are going to come back here to celebrate this cup. I know who I have. I know whom I have. To receive this cup on behalf of the Imolites, I am going to accept.